onye Chimeleze onegolio onye Egwuoma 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 na Lucia Gonu ofu nwa melo gafulanya eze Chimelu meze onye Egwuoma kingdom ibwezi bomma dadi rofele ibwezi bomma dadi ronofele do onye si no gbasi bulu keneli ofu nwa gbologu na Egwuoma Larry Philip onye kwelo imu na detu bogulu nirunu kanto uniform imelu ndị Egwuoma America onye Egwuoma onye go imu inaga nirunu wai na ndị asili ga kolilinu ụfọdụ na gbambo ga akọta fai ebe ụfọdụ na achọ ka emechi ọganiru ndị lokpasi akata Chukwu ya sasịa uche mmadụ bụrụ uche Chukwu ege na asili ndị ilo eji na maka ndị ilo kwụsị ime ọgọ ngozi na dịlị ndị na-eme ọgọ onye na-enye ka Chukwu na-enyenu nye ka iji weje America bulike eze Chimelu eze onye onye Chimeleze onegolio onye Egwuoma kingdom onye Egwuoma Egwuoma golizo nwa mụtala mụta onye Egwuoma emma melo onye Chimeleze onegolio melo gafulanya onye Egwuoma eji na ọnụ onye Chimeleze onegolio wekwụsị mọgọ onye Egwuoma onye na-enye ka Chukwu onye Chimeleze onegolio onye Chimeleze onegoli onye Egwuoma onye Egwuoma onye Chimeleze onegolio Egwuoma ji ga-aba mba onye Egwuoma ọbatụ na onye Chimeleze onegolio ọbatụ na dị mma onye Egwuoma onye Egwuoma onye Chimeleze onegolio onye Chimeleze onegoli onye Egwuoma onye dị bụ onye Egwuoma onye bụ eze Chimelu eze Chief Larry Onyekwelu Philip eze Chimelu eze 1 n'Egwuoma mmasị Ụmụezike n'Egwuoma Ugwuta Local Government eze Chimelu eze onye Egwuoma kingdom Egwuoma Golden Sun enwa mụtala mụtanụ kenelu m lolo gị Chief Mrs. Catherine Chukwudibem Philip di malụ ọmalịcha si achala ọbọ ọ dị ụkọ na mba nwanyị ọma di malụ n'ịdị ụkọ na mba enne m ụlụ ụmụọma golibe nwunye eze Chimelu eze ezi nwa Helinda Nwadocha Nwokori di malụ egwu nnetili n'odogwunu Larry Philip Onyekwelu eze Chimelu eze Egwuoma Golden Sun alụsi ego onye Chimeleze onegolio na Dallas Club Dallas Fort Worth onye Egwuoma member People's Club International na Arlington branch onye Egwuoma onye Egwuoma onye kingdom Chimeleze onye onegolio Chimeleze onegoli onye Egwuoma nke bụ onye CEO Chimeleze onegolio Philip Shipping Company onye Egwuoma Philip onye Estate Chimeleze onegolio onye Egwuoma onye kingdom Egwuoma aluminium manufacturer onye Egwuoma oyibo onye Egwuoma ife
ọgaranya erika companies and companies onye gboma kingdom eze Chimelu Meze Ijeleberiga Akachukwu Ediligi onye gboma webulike Ide Chimelu Negoli enwa bụlabụ egboma Golden Sun alụsi ego na Megas Odogwu onye gboma eze Chimelu Meze ezi Chidimma ezi dị ọjụkọ na mba ọ bụ na Chukwu gọzie ya ine n'ụwa nụ ejidekwa nna so ihe onye Chukwu nyelu nye nwanne ya nwanne bụrụ ọsọ n'afọ nụ ka nke nne m ụlọ onye gboma kingdom Ezinne Mabel nwanyị Nzu Philip Okeke afọ mụle gboma Golden Sun Ezinne Golibe Akachukwu dị mma ịnara onye Chimeleze Larry Philip Onyegwu onye gboma Odogwu Egboma Golden Sun onye gboma Egboma Golden Sun alụsi ego na Megas onye ego eze Chimelu Meze ezi mmasị Umezike na-egbu ọma Chimelu Meze onye Chimelu onye egwu ọma kenelu ụmụlọlọ Imalụ ọdụkọ nọmba nwanyị ọdụkọ nọmba onye egwu ọma eze Chimelu Meze onye Umezike onye egwu ọma n'Ugwuta local government onye egwu ọma dalụ onye egwu ọma onye eze Nwagbori ya anụ ga-ekwunyeli onye egwu ọma onye Chimeleze Onegolio onye egwu ọma onye Chimeleze Onegolio